na die kpọọlịa polis maka na ya weelu credit card ya. Chei. This girl sị m na otogo die na-arụ ya na credit card ya ịghọta na o nwere ike ọ na-alalụ na ya ewelu gbafelu, o nwere ike ịmagolo ya ewelu gbafelu, ha na-emekwa ya egwuregwu, ọ na-echi nwanne nọtụkwa serious ịghọta na mana ya n'idi ego kedu ife a ga-eme wee si ọ da-alụ ụlọ sị m na ya na-alụ ụlọ mana ife a na-alụta pelu mpe ịghọta na so ya nọgide once na nwaanyị ewelu ya ezulu ezulu like bọsụ ụka etu ya weli ya pụọ n'ọma mma na o nwere ike o jezie na fon ya ma ala atịbatabazi o wee malụ ya ka o lụrụ one day ya wee wekwalụ ka ya si ewe ya mụrụ na iwu abago die n'ọkpụkpụ wee pụọ die wee kpee kesị ha na credit card ya na efu. Ndị eke wee gwa ha na onye zolu credit card ya nọ na Shoprite, ha jere ebe ahụ ka ha jee kpụta ya. Nne eke wee bịa wee mee ya arrest wee kpụrụ ya wee jebe na steshọn. Ọ sị bụ nne na akwa ya belu ụbọchị afọ na ebe nụrụ ụdị akwa die wee bịa na steshọn wee bịa beelụ ọnya si anọ warning nke achịrị na the next time ọ bịa ga press charges ya wee bela akwa wee nata wee na-ebesa akwa n'ala this man sa anya na 6 afọ sa anya ka ya na-ala this man ya mara ka ya si feel about this marriage na ike gwụrụ ya ma ife dị emela ọdụmma ma ife dị emela ọdụmma ọrịa ego ka ya na-ewe ọrịa ego dị ka ya na-ewe. Nwoke nke egwudokwa kpọlụ nwunye gị polisi di esi n'ebe ọ daa n'ihe na kịta ka ọ ga-anọ since afọ na ya da ejezikwe na kaadị ya fat na ya marọzi ka ya si efil ihe dị emela ọdụmma ọ na ekwesịrị iji ihe a wee wusi ezigbo iwe ma ọ na-abịa nne ya mana ị na-adụkwuru ife kedu ihe izi m ukwu nwoke nke ike gwụkwara kpọọlụ nwunye gị polisi ka o wee nụ ihe anyway ọlọvụ oge onwe nwoke ọ ga-abụ ọ bụrụ ichesi bata ihe ọ ga-akụ gị bụ dugaduga ụla mana ebe ide anụ ife ndị gentleman ka ọ bụ ọ sị ka agwa gị bikos ọ sị na ị na-ezu ezu oh yes odobe owelu nwoke mmadụ plan sa ife o ji ego ya eme ihe ọ ga-afụzikwa bụ agaraga alat ị mara handụl ego onwe ndị ma handụl ego nwe ndị amara handụl ego ada akpata ego anyhow because of that ị kwesịrị na-enye ego respect mana ndị gị na-agwa gị countless time gị hapụrụ ya credit card ya ịjụ kedu ife ịchọ ka o mee ndị ka agwagonu gị taa wee fọtọrịa gị nwa obele sị m nne na ndị ka kpunuru ya n'ụwa ya na ndị ke nwenuru anything n'ụwa ọbụdụ die ga-akpọli eke mana ọ dịghị gwa gị leave my card alone ịjụ ife ifulu iwelụ ka ife isi m kwuo mana ka nkwukwe ya nwoke nke lọkwara na bụ ezenu ịgwara nne ya gwara nne ya gwara ụmụ nne ya na-ekpọli ya eke ọ sị ya esiri achọ itriti etu esi etriti onye oshi maka na oshi ka ọ na-ezu ya nna enwere types of men na ụmụ nwoke nwere types mana ịchụkwa m like o nwere line ma cross ebe this guy na ọ na-egwu egwu mana o nwere limit and mmadụ na-edobe rules and regulation ya na asị m n'eziokwu so nọ ya nwa ipushu gị eto n'isi ise wee lụkasa gị nke gwụrụ nne gbaghalụnụ dị gị na ọ gị chọrọ okwu mmadụ na-agwa gị ofu ihe for years ị chọrọ ịnụ ya wee chọ ka ọ kụzielu gị adị m sure na ọma ndị polisi ahụ bịa akpọrọ gị it's just to ịtụghị obere egwu ka i wee manya dị serious mana ihe ọ chọrọ ịma bụ ọ na di ya cross line ọ na-ekwu na di ya cross that line ịghọta na since afọ na ya na-ebuli ero na relationship ha abịabeghị etu ọ dịbụ before duto ihe afọ ome ịghọta na ehe ọ na-ayọ nne ya na-asị ya ee na ọka teach tu ya lesson nke nwa na ọka ọmakwuola ife nwere ike ime onye ori maka o mezukete nke zuo nke mmadụ one day ike gwụrụ ego m bụ ego m nke di m bụ nke anyị niile ego m bụ ego m ego dị gị gịnị a na-abụ o wee lọkasa gị ihe ọ na-agwa gị ihe a bụ na ego gị bụ ego gị nke bụ nke wee wuru be doing that sef nna ya ụfọdụ ụmụ nwaanyị adọkwa lucky ịdị lucky just nnọọ jee were ego nwoke just like that o nwere ndị afọrọ nya di ha enye na ode ha ego mi afọzialụ ya ha na nwee ndị bụ enye gị ego nya ide list about data ego nwee ndị bụ ihe ọbụla ị ga-ego ị ga-akọwa ya ọfụma nwee ndị ga-enye gị nwee ndị ama nye gị ebe anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.